maka gị nwee ịghọta the difference between religion, tradition and the culture. Ihe m chọrọ ịkọwara gị tata, because of go a lot of our people sometimes ya abata na inbox na-ajụ m na anyị na-ekwu okwu tradition and the culture ndị Igbo mana anyị na-condemn spirituality. Ya maka m chọrọ ịkọwara gị, achọrọ m ịkọwa ya in general because a lot of our people ajụgo m this ajụjụ. Emu wee believe na spirituality anything called religion. So achọrọ m ịkọwara gị the difference between these three things here: religion, tradition and the culture. Do you understand me? Now ngwa gee m ntị ka m kọwara gị ife anụ etu ya esi wee kwe nghọta. Tradition and the culture ife mụ na gị na-abụ bụ ndị Igbo na practice, whether na ịbụ onye ụka na ịbụ onye ọgọ mmụọ. Ama m na ihe m kwedoro anya. Tradition and the culture bụ ihe mụ na gị na-abụ bụ onye Igbo na-eme ọ na-adị our daily life. Ịghọtago? Nri anyị na-eri bụ our culture. Ị bịa na tradition anyị, some ritual, some ceremonies mụ na gị na-abụ na-eme, ma ịgba nkwụ nwaanyị, ma ịba ọgbọ, ma ịba mmanwụ, ma imegasị ife niile dịgasị iche iche included na ime tradition. Ihe a bụ ihe mụ na gị na-abụ na-eme whether na ịbụ onye ụka ma ịbụ onye omenala. The same thing goes with culture mụ na gị na-abụ na-eme. Mana ka anyị banye n'ime ihe gbasara ka ife bụ culture anyị afọ, our dresses, ma afọ anyị na-aba and so many other things mụ na gị na-abụ na-eme. Do you understand? Now ịbatazie n'ihe gbasara this religion of a thing. Religion is ihe gbasara ihe spirituality. Ịghọtago? Okpukperechi. Let me put it the way you understand it. But if you tradition ọdịnala, njirimara anyị, culture, do you understand me? Then religion wee bụrụ okpukperechi. Now whether na ị chọrọ ya ma ọ na ị chọrọ ya, as onye Igbo ịbụ, ị ga-alụrụ di, iche ije ịnụ di ma ọ bụ ị chọrọ ịnụ nwaanyị, ị ga-emerịrị those ritual afọ ndị na-ebe a before us rapụrụ mụ na gị na-abụ. That is our tradition. Ife anyị na-eme because na our ancestors did it. That is nna nna mụ na gị na-abụ merie. Ịghọtago? Amụnyere anyị amụnye n'ime. Now when it comes to okpukperechi, ọ wee wara ntịzi ife bụ na mmadụ na-ekpere deity, arụsị, ma ọ bụ na onye abụ onye ọgọ mmụọ. Ịghọtago? Mụ wee believe in all these things. When it comes to ịmụ ihe superstition, spirituality, you na gbasara religion, you count me out, you are not into that thing. Maka gị nwa ya wee pụta n'inbox bịa na-ajụ m na anyị na-ekwukwu tradition and the culture ndị Igbo mana anyị na-condemn spirituality because I don't believe in it. I believe kwen ya na fine o. Ama m na ịghọta ife anụ na-agwa gị na I believe on ya na fine. I'm not condemning you. And Adam asị gị ga-eme n'ihe. If I have your own belief thing and do it, and that way I won't put it back. I'm not talking about that now. Believe something, be a personal something. Spirituality is not all about Christianity. In the Buddhism, I practice about spirituality. Hindu, I practice spirituality. African tradition, I practice spirituality. So other religion opening and not fun one, I made some ritual and some incantation and some process how they communicate with their divine being or the higher power have believe in if I will solve our problem. So all you have sometimes you put a dream for now in the tradition and the culture, but let's go back to our root. But as an adjuno, the chief, I guess, in the wounding milligan and the oh God, my code in for me now. You know, it's all about superstition. You hear my million of fun, eh? German can one before if you were Gabalag for my. Do you understand what I'm saying? So I'm not into all these things. You're not there by upright. And all couple no game could you distance yourself from anything called religion. Because you know a lot of fiction and a lot of lie in superstition in religion. What I go through sometimes in a gear if that no they make sense. Like if I get an Igbo tradition, Igbo religion, or in the Igbo.
ị na-afụ ebe a na-asị osisi nwa a na-akpọ anụnụ ebe. Anụnụ ebe bụ etiori ka ọ bụ. Mụ na gị na-agba afụbelie osisi a na-akpọ njuọfịa. Njuọfịa bụkwa etiori and a story ịfụbelie before. So for my own peace of mind, ana m avoid ihe ọ na-agbasa religion because enidre m any stress. Ya bụ mmadụ nọkọta obido ịkọrọ akụkọ ka mbụ story ife ịmala ọ dị ka o si mesef. Mana ama that na this our tradition and the culture bụ na mụ na gị na-aba agbatara ya n'ọsọ because our shadow ka ọ bụ because you can never run away from your shadow. Ịghọtago? Ị na-atụ nzu, iji ọjị ekpe ekpere ma ọ na ị na-aga ọfọ. Ịghọtago? Ị na-azụ afịa nkwọ, zụọ oye, jụọ afọ, zụọ eke. Ịghọtara na ha na-eme ịba ụmụazị afa. A na-eme omenala dịgasị iche iche, a lot of ceremony. Ịghọtago? A na-eme mamara ụnọ, a na-eleje ije ịmabe ndị ọgọ, a na-eme ya na-eti ọgbọ, a na-eme a lot of things. Ife a bụ ihe mụ na gị na-abụ enwere ike ịrụ ọnụ away from. Ama m na ihe a m kọwara odologo anya o. So ị na-akọ akụkọ spirituality mana ị bawa gị nto ikpere arụsị. That is etu a because o nwere ife dị iche ịdasị Igbo religion a na-akpọ ịgọ mmụọ na Christianity. And ọ ya mpụta ebe a na agwa gị onye ọbụla bụ Christian na-akọndem okpukperechi nke gị ihe ọ na-practice wu bigotry because o nwere any religion nọ n'ụwa dị better than the other because fancha niile bụ human being created here. Anything ọbụla a na-akọrọ gị na religion was founded by human being. Is man's ideology ebe a na-achọ the divine spirit or divine being kacha mụ na gị na-abịa ike. Ekenekwe gị. If you want to know more about this thing, ya na-abụ na eju ese ka akọwara gị the difference between njirimara ọdịnala na okpukperechi. Ga-emesịa help them share this video.